Senator Dr. Victor Umeh Senate of Federal Republic of Nigeria. Ohamadike Ndigbo is the richest senator of Federal Republic. Uche Okoli na-etuli nna ziri n'ife ife na abaghị ndologo a ga-ajụ ajụ efe gị nna ziri n'ife gị nwa bụ deke ọzọ obere nne ya mere aka ya oge Ozozulu Agulu oke mmadụ mgbe anyị dị na nwata ka ọ ga-abụ njebe Enugu asị gị ruo Eastern Shop mana Enugu ebe ndị nwere ego nọ wee jee na university Shoprite enwere n'Enugu oge ahụ Eastern Shop anyị si na university bịa anyị arigo jee na first second floor jee mee shopping nkịta azụ Shoprite dịzi ebe niile mana Eastern Shop bụ first Shoprite first shopping mall dị na Eastern region niile ọ ya nwa ije ebe ahụ bụ ibe dị iche iche ibu ndị uniform ka ha na-asa wee mee shopping. Ozozulu Agulu ọ gbakwara ike odogwu dị ibe a mana ekene dị Chukwu na ọ gara ndị odogwu nọdụkwa na bie ebe odogwu bụrụ mmadụ ọra ibe ji wetegodi gị na-enwe mmadụ ọra nwere onye gị na ya dịrọ na mma. You're a society man and their father's goodwill and their goodwill will continue to carry this family both now and always. When I see na Chineke ga-anabata mkpụrụ ebupa gị na n'ezie ọ ga-ezuru ike na ndokwa ejazie ịnanya ọkwa jọ politician dị ibe anyị afọrọ gị n'ife anyị na-eme ịmana anyị ma ndị politicians anyị afọrọ gị n'ife anyị na-eme ewu onwe ndị nkwụba n'ilu 1 minute one sorry tata arapụ m Abuja by 11 wee nataba ka m bịa mgbalụ ebe a n'agbanyeghị na ekwu na ya agụ judgment na Court of Appeal na Lagos appeal dozie Nwankwọ gbalụnụ anatago m Anambra wee na-anata Anaọcha anaghị agụ ya ebe anwa agụcha ya obodozi nke na nnọ na Abuja na nọ na Senate na-ekwu okwu nne na ya n'azụ maka ọ na na-ekwu okwu na-ekwusi ike nne na ya n'azụ ife ọ na m ekwu na ete bụrụ eje wejere ndị na-achị ka e wee chụọ m mana tata ka o si mmasị nke Chineke akụwanye ya 4 years certain na nọ 4 years disgrace go the appeal maka ta nyere mkpọtụrụ nne na a ga-achụpụ mana mụ na Chineke na mma akụwanye ya wee kpalịa bata wee chụọ ọsọ ibe na-achịkwa na oghere adịgo ka nje bido ọrụ ka na-ejeje ebido kịta ndị nne tupu tata bụ machi girige next week Tuesday ebido daba ụda Abuja ya na tata na-akwa papa gị ka a kụrụ judgment ya na ọ wanyere m ike ka m na-ekwu ọpọtishan na Anaọcha so ka m were mmeri ya m meriri wee si ya jee ije nke ọma na ọ ga-adịrị ya mma na kịta o jebego na anyị nụ ya Anaọcha nụ ya Agụlụ nụ ya Agụlụzi Igbo nụ ya
ka ntị gị nwere onye mụ na ya so anyị dị mmadụ ịtọ adị m eme mkpọtụ adị m akpụ aka kama na onye metụ aka n'ọkụ ole ya so jisike gị na ụmụnne gị ọ ga-adịrị n'ụma n'aha Jizọs. Pọmpi kedu ịnọdụ na saịdị bụ na ahụ pa mọjide isi ahụ Igbo ịlụba ahụ Igbo ọja kpọba na m emerigo gbata maka agbasabụ. Thank you. The senior senator, why not come by? Why not come? The senator representing Anambra Central. Ohamadike Ndigbo. Ohamadike Ndigbo. Ohamadike Ndigbo. Again, you can't go to do like a net. That's like this. What if you what you're going to know? But don't want that. Get your way here. What's some getting mad? My Ozozulu Agulu. There we go. You are Ohamadike Ndigbo. I think man, you know, be watch ya. Make and check ya. You make your number. You will see that. This year as well our number. Send the attack. I think is this Uche? See I guess Ohamadike. I think I'll be there. No there. Ohamadike Ndigbo. They will murder. I can't get where they are. When I say now, even what Ohamadike is, some author in there, but Ohamadike our mother never politics of bitterness or politics of progress. And now we have the Lord to move. We're going to Peter Bani, Abawa, Gaba, where one man needed and people needed it. Only Anya Woyan Kelba, or Siki Ajapado, also Nivan. Ohamadike, thank you very much. Because what do I give you a good deal? Oh, and then I saw you. Who got in the Igbo, so thank you very much. Thank you. Thank Senator, distinguished senator, Federal Republic of Nigeria.
We thank God for his life, which we are celebrating now. It's an awesome challenge. So one day, the Council of Igwe Council, and also very important personalities in Agulu. I don't make a little written Igwe, the Alugis, the Bobo, where they are. All of the Alonia, you go on the written, and I won't be able to do it. Mobile Mudadia, on Abunelli, who are not the other. Nelute, Akon Nana, Angolia, politics, Yana, there's you will do. But I have for 29 years, or the apple. People, German party, I want or taking a land, or quality Vandaka. I'm one day and you start on the way to Weber, where to go to fire you. Put on that day, I need you. Now, I'm calling, no more Guangre, Dalu. What do you want to carry? Because thank you very much. What would you well be able now? You want me, in Jesus' name. Thank you. Thank you. Nandi executive. Wait.